Wagandi Igbeluguarano, Ibazukotaranuo, UGWUMBA Panigaranuo. Wagandi Igbeluguarano, Ibazukotaranuo, UGWUMBA Paniela. John, you get to go careful. You could have put the ball back. Our big place to go. Ibu bụ mmadụ ọya bụ onwe ihe na-achọ ịkpọ ya na fon o mee. Onwe ụzọ ịchọ ka o mepee, ịkpọ ibu na fon, ụzọ emepe. So I lost somebody who is important. Akpụkpọ ụkwụ ya iche na enwere onye ga-atinye ụkwụ na akpụkpọ ụkwụ ya. Ọ dị ọkwa o. Ibu bụ a bunch of talents. He was a talent.
ụzọ biko nụ. Back to this place for his final goodbye. So please, the chairman of Toscana is here to receive his friend, his brother, and his ally.
Our president, Obi, our president. I'm here, bro. Like Michael said.
Our big Presido. Na Bogote. Ana kwa ko kama hanchani da. Na ga. Oh no kuma madu. Eh ka mo ko. Oh ko di hand na. Abogda le yaro. Nah, this is my president. As you can see, they have me, they show in the car, don't car. This is my president, P2P. Before they play, don't play. One leg, up. Go fast more so that we can picture it. One leg up. Carry on. Thank you. Distinguished ladies and gentlemen, a lot of members are very much available. The prince. Senior. I know right over sing it now. Right honorable Johnson Amen. Noble sounds of assembly. I am singing the hello. Gentlemen of the band, grab.
nwanne m oyi m nna m ihe niile nwụ Mr. Ibu nwụ wee sị ka m bịa ka m nọnyere ya ka m nọnyere ndị bi ya maka o sokwu mee m na arụ na Ibu my friend ezigbote ọkwụ aka m nke fim ga mụ na Igbo otego fim niile mere ya superstar eso m dee sorukwa direct ya otego mma ala Ibu mgbe ị nụrụ na Ibu nwụrụ. How would I feel now? I felt bad. O wutere m rinne maka Ibu bụ mmadụ ọya bụ onwe ihe na-achọ ịkpọ ya na fon o mee onwe ụzọ ịchọ ka o mepee ịkpọ Ibu na fon ụzọ emepe. So I lost somebody who is important. Akpụkpọ ụkwụ ya iche na enwere onye ga-atinye ụkwụ na akpụkpọ ụkwụ ya. Ọ dị ọkwa Ibu bụ a bunch of talents. He was a talent. Ibu na-enyetu talent enyetu. Ọ na-ekenye. Adịrọ m sure ma onwe ga-art nwoke ya. Mba, adịrọ m sure. Ọ bụrụ na ọ ka ga-adị ọ ka ga-abụlita mana afụbeghị m. Ibu ya kwuru otu ozugbo echebe ọchị ọ atịbeghịkwa. Ndị na-ekiri mmemme asị m unu machanụ zụchanụ onye ma onye zụọ onye ka onye gwute mmiri atara m azụ anwụrụ ka anyị na-ayọ nke anyị na-achụgharị bụ nke anyị eri nke ya eri anyị eri nya gbaa leta na-ekirikwenụ mana amụtakwanụ mana unu atọna na amụ. Afọ m bụ Ambassador Dr. Prince Emekani. Abụ m onye ọka na Nkanu East Local Government n'Enugu Steeti a na-etu m Okwesili Eze oji ọnụ eri nwa nke ụwa bụrụ ofu onye n'ime ndị na-eme ihe ejije na Nollywood na Nigeria na mba ụwa niile gbaa gburugburu. A sị ka nkene ọha na eze n'ụbọchị tata n'ụzọ pụrụ iche maka na tata bụ ụbọchị pụrụ iche 28 June 2024 bụ ụbọchị pụrụ iche na ndụ onye Igbo ọbụla
na ndụ onye Naijiria ọbụla, na ndụ ndị Nollywood niile, na ndụ ndị Actors Guild of Nigeria, na ndụ ndị niile fụrụ Mr. Ibu n'anya na ndị fụrụ mụnwa n'anya. Abịa na Nkanu niile as a whole, mụ na Ibu bụ the most popular people. Ndị ọzọ na-esote anyị n'azụ, mana Ibu a na ọfọdụzi amụnwa bụ Prince Emeka. Ana m ekene Chukwu na Chineke etu o si wee mee ihe niile, ndị niile si ebe dị iche iche ịbịa maka akwamozu Ibu a ka ha si wee lute n'udo na ọṅụ, ma na mgbe ha ga-ana n'udo na ọṅụ, wee na-ayọ onye ọbụla bịara ebe a ya kụjuo obi kpebe ekpere ka mkpụrụ obi Ibu ka o zuru ike na ndokwa. Ọlụ niile Ibu lụrụ na nke ọ rapụrụ arapụ, ndị ọ rapụrụ ụmụ ya, ụmụnne ya, ụmụ ya na ụmụnne ya niile na ndị obodo abụọ amịrị ga-akwụrụ ebe a wee lụrụ ndị ọzọ wee gaba n'iru. Nke ọ lụchapụrụ ha nwee jisi ike wee lụchapụ ya. Anyị na-asị ka Chineke dalụ mkpụrụ obi ya na ndokwa n'aha Jizọs Kraịst bụ onye nwe anyị. Ise. Ọ dị m ka a gatụrụ ihe a ndị blọga na-agba anakọta ede emechekwu mgbe abịa ede na-eme ka anyị anwụgo owuo ede na Pete Edochie anwụọ owuo asị na Patience Ọdọkwa anwụọ owuo mana nke Ibu bịa mee mụsịrị ga-abịa ihe a na-akọ etu esi akọ bịa mbụ the following day mụ na-afụzi agara n'ebe niile ọ bụkwa bụla eziokwu ntụtụrụ fon kpọọ Ibu epikoro mkpọ anọda wan Ibu epikoro o nwere ọkọpụtara nọmba ịnọ enwezi nke mkpọrọ ofu onye pik ya si na ya bụ nwa Ibu na Ibu anwụgo. Hei, fon m ji n'aka adapụ, anya mmiri bido n'isi wee luo m n'ọkpa, amara m ihe m ga-ekwu, wee bebe akwa ahụ bechacha were aka m gụọ onwe m wee maa na ọnwụ bụ olufolubo onye na ọ na-akụ aka n'ụlọ onye ọbụla ọ kụrụ aka na nke ya ị ga-azarịrị ya bụ okwu ịmasị mba ose bụ ụgwọ mmadụ ji n'ụwa mmadụ ama kwụchitere ibi ya bụ ọnwụ. M jide ụgwọ ego mmadụ nwere ike pụta ebe anyị na-anụ ọgwọ kwụ ụgwọ ahụ, m jide ụgwọ enetin atọ mmadụ nwere ike mebie moto mmadụ egolu moto ọzọ, mana ọnwụ bụ ihe onye ọbụla na-akwụ n'isi enwere onye ga-akwụrụ ya ibi ya. Ya ihe m na-ekwu ka anyị kasie obi ndị o wutere kasie obi ogwe ndị o wutere ma ha nwere onwe ha kasikwuo obi na ọnwụ bụ olufolobo onye oto dị Jesu. Ọ bụ onye ọbụla golu nke ya mana nwa ya nwoke dị ọkpara ya ga-eyiwu ya bụ akpụ ụkwụ wee rịba maka a ga-adasị o nwere ike ọ ga-emenwe ihe ejije a sịrị anara ụmụaka ekpe na nka mana o bido tata mụba na ọ ga-amụta na ọ ka bụ nwata ka ọ bụ